Abịala m ịtụbiri gị mpekele azụ ọzọ. Ama m na azụ nke m ga-atụbiri gị ga-atọmịrị gị. Ngwa ka anyị gaa n'iru ka anyị matazie ihe mere n'akụkọ a. N'ihi ya, o biliri Jane ma ịchụ mmiri n'agbanyeghị na nke a megidere iwu. Ya na nne ya na-asị onwe ha na chi ndị a na-emegbu emegbu ga-echebe Mgbeorie n'ihi na ọ bụghị ọchịchọ ha imebi iwu, kama na ọ bụ mmanya amanyere ha butere nke a. Mgbe Mgbeorie na-eje, ọ hụghị nwoke maọbụ nwaanyị n'ụzọ wee ruo anyịm. Oge niile ọ na-eje n'ụzọ, obi na-akụ ya gbimgbim n'ihi oke egwu na-atụ ya ebe ọ na-amaghị ihe ọ ga-ejekwuru n'anyịm. Ozugbo o rutere anyịm, o butuo ite ya ka o mee ngwa kuru mmiri laa tupu chi ejie. Ma mgbe o tinyere ite ya n'anyịm ka o kuru mmiri, aka ya arapara n'ite. Ya zọgide ụkwụ ya n'ite ka o nwee ike sepụta aka ya. Ụkwụ ya esorokwa rapara n'ite. N'otu ntabi anya ahụ, ite wee dọkpụrụ ya banye n'ime anyịm. Mgbeorie wee malite ịkwa akwa sị, "Abụ m nwata Uzoaga inine, were ite gara ịchụ mmiri inine, aka m aba n'ite okweghị ngụpụta inine, ụkwụ m aba n'ite okweghị ngụpụta inine, kpọba inine okoko, inine okoko, inine okoko, inine, kpọba inine okoko, inine." Mgbe nke a na-eme, ite wee buru Mgbeorie ruo ala akọrọ nke Mgbeorie na-amaghị ebe ọ bụ. O wee hụ onwe ya n'ọnụ ụzọ ụlọ agadi nwaanyị aha ya bụ Ikpe Anyịm. Mgbeorie jiri nwayọọ kụọ aka n'ọnụ ụzọ. Onye nwe ụlọ bụ Ikpe Anyịm wee mepee ụzọ pụta. Nwaanyị a bụ ezigbo agadi. Egbugbere ọnụ ya dakpuru n'ọnụ ya n'ihi na eze agwụla ya n'ọnụ. Mbọ aka ya toro ogologo dịka sị na agụba erutebeghị ya nso kamgbe a mụrụ ya. Ị bịaruo ya nso, imi gị ga-agwa gị na nwaanyị asabeghị ahụ ọtụtụ izu. Ikpe Anyịm jọrọ njọ dịka ọnwụ na-egbu mmadụ. Ma Mgbeorie lefuru ihe ndị a anya wee wetuo olu kelee ya nke ọma sị ya, "Nne ndeewo." Ikpe Anyịm zaghachiri ekele ya, jụọkwa ya ka ije ya si dị. Mgbeorie wee kọrọ Ikpe Anyịm ka ite ya si buru ya baa n'anyịm, buruokwa ya n'ụlọ ya. Ikpe Anyịm jụrụ ya ajụjụ sị ọ bụ na ọ maghị na ịchụ mmiri n'anyịm n'ụbọchị Orie Ukwu megidere iwu. Mgbe ahụ ka Mgbeorie ji olu dị nrọ kọrọ ya otu nwunye nna ya si gbaa isi akwara manye nne ya ka ọ kwụghachi ya ụgwọ mmiri, n'agbanyeghị na taa bụ ụbọchị Orie Ukwu. Kọwakwa na ọ bụghị ọchịchọ ya na nne ya imebi iwu n'ụzọ dị otu a. Nwaanyị a wee jụọ ya aha ya, ọ zaa ya na ya bụ Mgbeorie Uzoaga. Ikpe Anyịm wee sị ya na akụkọ ya dị mwute, mana ọ bụghị ihe ga-eme ka ha mebie iwu obodo. N'ikpeazụ, Ikpe Anyịm wee sị ya, "Ihe mere emeela, bata n'ime ụlọ, gaa n'usekwu, jee chọọ ihe oriri ga-adị gị mma." Mgbeorie gara n'usekwu, legharịa anya, ọ hụrụ na ureghure jupụtara ebe niile. O doro anya na azabeghị usekwu nke a ọtụtụ izu. Nri gbara ụka jupụtara ite na efere niile. Mgbeorie kpebie na tupu ya esie nri ọbụla, na ọ ga-ebu ụzọ zachaa ụlọ, doo ebe niile ụcha. Nke a ka o mere. Mgbeorie wee bido n'usekwu zachawa ụlọ, gafeekwa na mbara ezi, kpokọọ ureghure niile na ntanimo tọgbọrọ n'ezi. Ya laghachi n'usekwu, malite ịsacha ite na efere niile. Mgbe ọ na-eme nke a, ụlọ ahụ wee nwogharịa, bụrụ nnukwu ụlọ nke etere nzu. Ụlọ ahụ mara ezigbo mma. O nwekwara windo sara mbara nke mere ka ìhè jupụta n'ime ụlọ. Eji ọtụtụ oche dozie ime ụlọ. Ebe a n'usekwu, anụ, azụ na akwụkwọ nri dị iche iche jupụtara na ya. Ikpe Anyịm gbanwekwara bụrụ agbọghọ mara mma.
onye kwesịrị nsọpụrụ. Ikpe anyị gosikwara Mgboorie ime ụlọ ebe ọ ga-edina, ya bụrụ ezigbo ebe nke were akwa ndina ka eji matras, pilo na akwa mgbochi dị yọrị dozie. Mgboorie ahụbeghị ụlọ mara mma dịka nke a na ndụ ya. Mgboorie wee laghachi n'usekwu kwado ụtara ji na ofe egusi dị ụtọ. Ya eburu ụzọ bugara Ikpeanyịm nri ka o rie. O doro anya na nri ahụ masịrị Ikpeanyịm n'ihi na Ikpeanyịm richara nri ahụ niile, racha efere. Emesịa, Mgboorie wee rie nri nke ya tupu ya alakpuo n'ebe ndina ya. Ma ugbu a, n'obodo anyị, oke nsogbu na ọgba aghara dị. Emere ka Uzoaga mata na Mgboorie onye jere ịchụ mmiri na Anyịm alọtabeghị. Iwe were ya nke ukwuu dịka o kwesịrị. Ya ajụ ajụjụ sị, kedu ka onye isi ya zuru oke ga-eziga nwa agbọghọ dịka Mgboorie ka o jee kute mmiri na Anyịm n'ụbọchị Orie Ukwu? Mgbe iwe ya dajụrụ, ya echigharịa, lebazie anya na ihe nke kachasị mkpa, nke a bụ ịchọta Mgboorie. O zipụrụ ndị mmadụ ka ha jee ebe niile chọọ Mgboorie. Ha bara ọhịa, gaa n'ụzọ, chọọ ya ụbọchị abụọ ma ha achọtaghị ya. Ọ dịghị ihe ọbụla gbara ama ebe Mgboorie nọ. Ọ dịghịkwa ihe gosiri na anụ ọhịa dọgburu ya. Ajụjụ niile a jụrụ ndị agbata obi ewetaghị ọzịza ọbụla bara uru. Mkpebi mmadụ niile abụrụ na Anyịm eriela Mgboorie n'ihi na o mebiri iwu ọdịnala. Mana agbata Mgboorie na Ikpeanyịm, ihe niile na-aga nke ọma. Omume Mgboorie niile ka o si hazie ezinụlọ masịrị nwaanyị nwe ụlọ nke ukwuu. Mgboorie gara n'ihu soro n'ọrụ ubi. Ọ kụrụ mkpụrụ ụgụ, dọọ olugbo na ụzịza n'ala ubi ha. Ụbọchị ọzọ, Mgboorie tụtụrụ mkpụrụ ụgba dị n'ọhịa were ha mepụta ụgba agwọrọ agwọ. Ihe ndị a masịrị Ikpeanyịm nke ukwuu. Ma n'agbanyeghị na ihe na-adabara ya na Ikpeanyịm nke ọma, Mgboorie enweghị aṅụrị ọbụla n'ihi na ọ maara na nne ya nọ na mwute na obi ntiwa n'oge a. Ya mere, ọ rịọrọ Ikpeanyịm ka o gosi ya ụzọ ọ ga-esi laghachi n'ụlọ nne na nna ya. Ikpeanyịm zara ya sị ya na ọ ga-alaghachi mgbe oge nlaghachi ruru, ma ọzịza nke a ejughị ya afọ. N'agbanyeghị nke a, Mgboorie nọgidere na-arụsi ọrụ ike, na-ejekwa ozi nke ọma, weekwa okwukwe n'otu ụbọchị na ya ga-alaghachi obodo ya. Ebe a ka anyị ga-akwụsị n'agba nke a. Don't forget to subscribe, like, comment, and share the video.